dịka otu n'ime atụmatụ na agbammbọ nke gọọmenti Anambra steeti ji ihu na enwere mmepe nke obodo dum nọ n'ime steeti ya. Gọvanọ Chukwuma Soludo gbapere ewumewu ọhụrụ bụ Ahia kpọrọ Solution Market ya na ewumewu ndị ọzọ nke gụnyere ọdụ ụgbọala nke ọgbara ọhụrụ bụ bus terminal na Ekwulọbịa. Ewumewu a nwekwaziri ohere wee nye ndị mmadụ ga-akpọsa ihe n'ahịa ya na ọnụ ụlọ ahịa nke mkpachi ebe a na-eri ihe, ezi mmiri ọṅụṅụ ya na usoro ọkụ nke sitere n'ike anyanwụ bụ sola wee nye ndị na-azụ ahịa n'ebe ahụ, tinyere ndị na-aba ụgbọala dịka enwere ebe a na-anọ wee na-aba ụgbọala n'ebe ahụ. Ha dum bụkwazi ndị nọdebe nso na akwa ahụ ụgbọala na-agba n'elu ya bụ Ekwulọbịa flyover. Onye nta aka anyị n'obi gọọmenti Ejike Abana ga-akọtọpụ akụkọ a. Dịka gọvanọ mere ka amata, ya bụ ebe bụ ihe ndị ahụ dịgasị iche iche ọchịchị ya na-alụ nke gbadoro ụkwụ na ya bụ ihe otu ndọrọndọrọ APGA na-ekwu ọnya ya na nwanne ya, ma kwuo na ndị nwe ya bụ ụlọ ebe bụ ndị dịka echefuru ha echefu na obodo. O mere ka mata na ya bụ ụlọ bụ nke gọọmenti steeti na nke okpuru ọchịchị ebe ahụ jikọtara aka wee were, ma kọwaa na ndị ga-anọ na ya bụ ụlọ bụ ndị adịgori na mbụ wee họpụtasịa ma mee ka o doo anya na agaghị akwụ ụgwọ ọbụla. Onye kọmishọna na-afụ maka njem na steeti a bụ Oriakụ Patricia Igwebike mere ka mata na ya bụ ụlọ ọdụ ụgbọala bụ nke bukpo n'oyoyo, ma kwue na ọ ga-emezi ka a gharazịa iji na-enwe mgbakoju maọbụ nsụkọzu isi nke ndị ọkwọ ụgbọala. Ebe onye enyemaka nyere gọvanọ n'ebe metụtara azụmahịa bụ Maazị Evarist Ụba kwuru na Ekwulọbịa abụrụgo ebe bụzi ebe mepere emepe. Na mbụri n'okwu ya, onye isi oche okpuru ọchịchị Agwata bụ Dọkịnta Chibuezefọbụike, onye prezident jeneral nke Ekwulọbịa, nakwa Maazị Joseph Ezokafọ toro gọvanọ maka agadaga ọlụ ahụ ma kwuo na o meela ka Ekwulọbịa bụrụzie ebe mara oke mma karịa ka ọ dị na mbụ.